Isinze anyị na-ekene darịrị na nnukwu nna ndewo nna m anyị na-ekene Aichi anyị na-ekene nna m ukwu ekene anyị na-ekene alụnụ Alhaji iti afọ nwa anyị na-ekene darịrị nne ayo Move back.
You're highly welcome. Umwada, I nekene. No. Adu oki. No. You're highly welcome. No. You're highly welcome. No. Very welcome. Eze nwankwo ya wapụ ụzọ onye isi nze kelee ekwulọbịa onye isi nze nwuchi kelee ekwulọbịa ndị nze nnọọ rinne very welcome. Deka eturusi wente n'opi anyị ebe a bụ ebe ụmụchi siri bido onye amanụ ya bụ na ebe a bụ ụmụchi ọba anyị ka anyị nọ bụ ụmụchi olite bụ ụmụchi kpamkpam oche ijerugo ekele ego ọ ga-adịrị ego na mma ekele ego ka ị na-eke ife udo ekele ego ka ị na-eji ọdịnala nna ị ga-adị ogologo ndụ ekele ụlọ ekwurọbịa biko ekene m ụlọ iwu ka ọ bụ na Chineke gọzie unu niile ebe ọ bụ na onye osi na bịa ibe ga-adịrị unu mma n'aha Jizọs. Onye ogbuye ka dị n'isi ya wepụ okwu ka anyị kelee onye nwe anyị. Onye nwe anyị na Chineke ụmụ gị amaghị ọnụ ga-awado otu a wee na-enye gị ekele n'ụbọchị nke taa. Nke izizi bụ na ị mere ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ. Nke ịbụọ na ị nyere anyị nchekwaba.
nke ịtọ bụ n'ime ka ụbọchị nke taa amaala anyị mma, nke nọ imere ka ụzọ heela anya wee nwee ike irite anyị ebe a na-enweghị nsogbu ọbụla. Onye nwe anyị na-enye gị ekele. Naanị nsọ anyị na-ekele gị n'isi onye isi anyị, onye isi nze Ekwulọbịa, na-ekele gị n'isi onye isi ndị Ụmụchi, na-ekelekwa gị onye isi ndị nze ndị ebe niile gbara gburugburu nke mere na ha nwere ike ịchịkọwa ọnọdụ nke taa n'ụbọchị nke taa. Onye nwe anyị mere ka ọ dị otu ahụ. Chineke ji mere ebe anyị na-enye gị ekele, ọ gachasị isi nwee ike chịkọọ ọnụ anyị nwere mgbakọ ọnụ a. Anyị sike na metụta na ndị na ịja nwa n'aha Jizọs. Anyị wee na-ayọkọta onye nwe anyị na Chineke, ọ dị ebe ọ bụ na anyị si na-emejọ maka njọ si n'aka ada na igwe elu anyị aka. Anyị wee na-ayọ Chineke nke n'eluigwe, ọ dị ebe ọ bụ na anyị si na-emejọ, ọ bụ n'ije ụkwụ, ọ bụ n'okwu ọnụ, ọ bụrụ ọbụla ebe ọbụla anyị na-asị ụgbọala sacha n'aha Jizọs. Anyị wee na-ayọkọta n'ụbọchị nke taa Chineke nke ime eluigwe, na-ekele onwe ịmarago n'ụbọchị nke taa ga-adị otu a, ịmarago n'ọta ka ndị Ụmụchi ga-eme nke a. Anyị wee na-enye gị ekele n'ụzọ pụrụ iche n'imere ka ọ dị otu a. Ọ ga-adịghị n'oge agbachara Krismas ruo na mgbede afọ. Ọ bụ itinye gị ekele n'ụzọ pụrụ iche. Anyị wee na-ayọ gị n'ụbọchị nke taa, ịbịa mee ka ụbọchị a nke taa nke ibido n'oge ọmara anyị ma bido n'oge ụtụtụ ka ọ marara anyị ma ruo n'oge si njedebe nke abụgbere n'aha Jizọs. Anyị wee na-ayọ Chineke nke ime eluigwe, ịbụ Chukwu n'ezie, anyị kwere kwesị ike na gị maka ọgụ okere eluigwe na ala. Anyị wee na-ayọ Chineke, biko ihe niile nke anyị ga-eme n'ụbọchị nkịta anyị na-ewere n'aha gị n'aka, maka na ọgụ bụ onye nwe nzukọ gị kere mmadụ ka ihe niile dị n'ụwa, ịmara gị ka ọ ga-esi dị. Anyị na-ayọ ka ime na a ga-eme n'ụbọchị taa ka ọ gazie. Ekwekwene ka ndị iro na ndị asị ya aka ebe ọ bụ na ha ga na-esite ya aka, biko gbochiela anyị ha maka ọgụ ma na-echebe anyị na mbụ. Ọ dị ka onweghị anyị bụ. Anyị na Chineke bịa mezioro ihe ndị anyị ka ọ gazie dị ka anyị si yọọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko azụ okwuchukwu adịghị n'ụka mgbede. Ụka mgbede bụ isi ka eji ekwe anya bịaruo n'egwu azụ ọ ga-adọrọ anyị mma n'aha Jizọs. Ọzọ gidigbam gidigbam. Anyị na-asị ya nnọọ. The two initiates being today the 9th of January 2024. Please, all protocols duly observed. To the glory of God, our joy knew no bound, and with all sincerity and a sense of purpose, we remain thankful to God Almighty, who had destined this day to come through today. The planning of this investiture today had begun since 3 years ago, and it is with joy and gratitude we welcome you all, the International Society of Igbo and under invited guests, to the 10th Njaro ceremony for the investiture of the new initiates to this prestigious also title taken in Umutu village and Igbo in general. We also being thankful to God for the journey mercies granted to all of us and all the prayers that we've been praying through and back to our destination safely in Jesus' name. Amen. As our Isinze Umuji today, seated to perform the prestigious also title taking, but the new will be crowned also in the community and the Ecolobia at large by this investiture. Investiture of the new initiates into the prestigious society of the North of Umuji. Shortly after the ascension of Nze Anselm Ezewanko as Isinze Umuji village, and as the tradition demands, coupled with the wishes of the people, a call for the eligible and willing sons of Umuji village to commence the process of enrollment into Nzenozo society was made and was graciously followed. To God be the glory, 182 male folks in Umuji have completed all the requirements
to be initiated into the prestigious Zenozo Society of Umuchi and the and we have as solos the breakdown. Ojago 2 persons, Ozomwe 5 persons. Inform our guests that today, the 9th of January 2024, these 182 qualified persons shall be adorned with the red cap to become of the prestigious Zenozo Society. Appreciations. We are most grateful to the unlisted persons who supported this occasion both in kind and in cash with their prayers to make it successful. 1. Mr. Chinedu Chiebo, Nze Boniface Onwabaka Okafo, Nze Chitsa JJ Nze Umuchi, and Nze Ifechukwu Ezukoye Jorom, Secretary Nze. Maazị Ekene m ọ dị mma biko ka ịmata gana aha gị mmadụ bụ ugo eji oke nna nyere ugo ekenekwa m ọzọ biko ka mekene ka ọha na eze mata ka o si agbatakwuru n'ụbọchị okay. I na-ekene gị nne ka ị maara wee bịa ịbịa na ma garụrụ nne nna nyere ugo anyị kenere gị garụrụ nne. Thank you so much for your time. Thank nnukwu ọga m ekene ana m awụnyere gị ọnọdụ ya dawa Nze Flobia mụọnụ Nze Flobia tụọnụ Nze Flobia kacha anụ ama m obodo ụnụ mma omekwana ibe nke egbu ike ikwu ga-akarị nke agbarụọ nke onye isi Nze Flobia kwugoro ikwu were na-azụ onye isi Nze Flobia iji akpọkwanụ ndị executive hụpụta anyị ewere jenene
ibe eji echi ọzọ ebe ejije echi ọzọ wee mara ma oruru wee mara ma oruru ekene m ụnọ maazị ana m ekene gị o ọ dị mma biko ka emeta gị n'aha gị afọ m eze nwankwọ afọ nwa echeta nna ana m ekene gị o biko ka emeta kene ka obi dị gị n'ihe a na-eme n'ụbọchị nke taa okay yes ka ihe mere eme ọhịa ọ bụ mba atọ yes ka ihe ọ bụ amen amen anyị na-ekene gị o doro anya na ị na-echukwu nwa ikorobịa gị ọzọ ụbọchị nke taata ọ ga-adị mma ka anyị mata gị n'aha nwa ikorobịa marakwa aha otutu ọ na-aza okay okay ọ dị mmadụ nne ọ dị mmadụ nne darịrị nne o anyị na-ekene gị ya gaziere gị ezigbo mmadụ thank you so much for your time darịrị nne Amigo, cadê mais o Erua? Cadê mais o Erua? Onde? Até buracana, Umwali kwenu? Umwali kwenu? Umwali nuonu? Umwali kachano? Biko, look we go to town on the level of the market. What can you do? I know. What they would think. One number to Babu. My spy on a Japan gate. Babu tells you, and they will take water over Yamot. You got to taste one year of it. If they were to borrow gold. One year can have more. Hey! Bumpo kai tai no mo kwa. No ni aga kwa yeli do. Kwa ya wo tara nka. So ya wo kwa yi no. Kwa ye be. Ya. Ikele aso di mo yi. Ine nko so. Aka na. No di so kwa ya. Kedo je gele. maazị ana m ekene gị ọ dị maka mata gara aha gị nli Asebu Rafael Chibike Rafael anyị na-ekene gị biko ka mata gị ihe na-eme ebe a n'ụbọchị nke taa Ihe a bụ omenala anyị ka anyị nọ. okay Ụmụ Chinechi ọzọ. okay Ndị ihe adịgo. okay Ebe nna nna anyị wee lute n'isi anyị ndị ọma lukwe n'isi anyị ọkwụsị. nke ihe ọ bụ So anyị nọ ịbịa banyere ndị na-echi ọzọ. Anyị nọ na-echi ha ọzọ. Echichi ọzọ enwekwuru okwu mmadụ ihe agbanye ndị ọzọ taa. So ihe niile anyị nọ n'obi ụmụ Chi were na-eme taa. Biko ka nwoke anyị kedu ọ dị ka anyị chọrọ ka anyị mata kedu ndị bụ ndị ndị bụ ndị ndị bụ ndị isi Igbo ebe Igbo si bịa. Ha bụ ndị so
nke mụ chairman. Okay. So I'm chairman. So canopy I left for get canopy. You know na na-eme gbasara ihe. Okay. So I said I go ahead. Okay. Ya o gosi kita na onu aka ọ dere. Authority dere ichi ọzọ n'Umuchi. Okay. Okay. Village ọbụla na-eme ahịa bịara amagali. Okay. Ọ dị mma. Dịka nna kedu ekpere na-enyekwe na maọbụ ndụmọdụ ị na-adụkwana ndị a ga-echi ọzọ taa maọbụ ndị a ga-agbanye ndị ọzọ. Na ngwa ngwa ha chichara ọzọ a ha ya afụkwa na ihe dị iche adị na ndụ ha ya afụkwa na ihe ha mere wụ ihe nna nna ha mere adị ha mechakwa ya onye weta ọganihu na-eweta ihe ọma n'ezinụlọ ha mechakwa ha ga-echukwa ụmụ ha ole si wee chukwa na nke Chineke ọ dị mma. Anyị na-ekene gịrị nne na-asị na ya gaziere unu dịka Chineke mere ka unu nọrọ n'ọkwa ọ ga-enye unu ike unu ga-ejikwa na-aga na-enwere nsogbu ọbụla n'aha Kraịst bụ onye nwe anyị darịrị mana ka amata n'ihe tụrụ gị nri aka na-atọ ọ dị mma nri aka na-atọ ọ dị ka amanse darịrị nne ọ ihe ọbụ ọ mazịrị nne thank you maazị ana m ekene gị ọ dị mma ka anyị mata gị n'aha gị ka anyị mata gị n'aha gị okay ọ dị mma biko o doro anya na ọ gị bụ ọnụnọbi Umuchi jibiri ọ dị mma biko mekene ka ọha na eze mata ihe na-eme n'obi gị n'ụbọchị nke taa okay ihe a na-eme n'agụta ọwụ ihe a na-eme mgbe niile ihe a na-eme onwe ike a na-eme so ọ nwa ka a na-eme n'obi m taa ọ dị n'obi ahụ na ndị mmadụ chọpụtara na ihe a na-eme ebe a bụ ndị kwụ na eziokwu na Ekwulọbịa ihe anyị na-achọ bụ ka ihe ga-eme ka eziokwu dị n'Ekwulọbịa ya bụ ihe anyị na-eme ọ dị mma ndị ama ha nwee ike mata ọ dị mma biko na-atụfughị oge mekene ka anyị mata ihe aha bụ ihe aha na-eme n'ụbọchị nke taa ihe a na-eme n'ụbọchị taa bụ nju alọ ụmụaka ndị echibeghị ọzọ lodkap Igbo ogbu mmemme Igbo ndị echichi ịnara aka aka ịtọ ka ha mara ya taa ha nwere abanye n'ime ya taa ha soro wee bụrụ ndị na-eketa oke n'ime ndị na-atụfu oge biko kedu ihe a tụrụ anya n'isi n'aka ndị a na-anachi ịnara okpu nze a n'ụbọchị nke ihe a tụrụ anya n'isi ha bụ ime ezigbo ife ikwu okwu ikwu n'eziokwu wee na-ekwu eziokwu maka onye nze nwere nsọ ihe nsọ ndị nze dị a na-agụrụ na-eji ọnụ uche na a ga-agụrụ ha ebe a ndị nze ga-ekwu eziokwu onye nze ama mma aja onye nze ama mgbe onye nze ama nzu ọ ihe ndị a bụ ihe ha agaghị eme ọ dị mma kedu ekpere gị n'isi ndị agha ekwu okwu n'ụbọchị nke taa na ndụmọdụ gị na Chineke ji ike niile ga-enye ha ume a ga-eji wee nagide ya ihe ha ga-eme n'ụbọchị taa tupu otu akụzikwa ndị ha ga-akụzikwa n'ọdịnihu maka ha na-anọ ọ ya bụ ekpere m n'isi ya na a ga-enye ha ogologo ndụ nye ha arụ ike nyebife akụ akụ nyebife enwe nyekwuo ha akọ na uche a ga-eji wee nagide ya darịrị nne ọnọnobi anyị na-ekene na-asị na ọ ga-agaziri gị darịrị nne thank you so much maazị ana m ekene ọ dị mma biko ka anyị mata gị n'aha gị biko ka anyị mata ịkọwa kenere anyị ihe a na-eme n'obi Umuchi n'ụbọchị nke taa ndị nze na ọzọ Ekwulọbịa n'Ọyọ na-echi na-anabata ndị chọrọ ịbanye n'iwu mba na nze na ọzọ society nke Ekwulọbịa ọ dị mma biko ihe eme ka anyị mata ihe a tụrụ anya n'isi ndị a na-anabata n'ụbọchị nke taa ife a tụrụ anya n'aka n'isi ndị anụ na-abanye n'ụbọchị taa bụ faya ebi ezi ndụ ụgbọ aka fa ọtọ gbara asị ọsọ onye fụ eziokwu ọ bịakwuo otu na ife a dị otu a
kwụsị iri nri uchichi kwụsị iri aka azụ ọ ife enegara anya na onye ọbụla chiri ọzọ ndụ onye ọbụla chiri ọzọ ga na-ebi ka a na-amụta ezigbote ife n'aka ya ọ dị mma anyị na-ekene gị biko ka ekwe ekpere gị n'isi ndị a niile anyị bụ ụgwọ n'ụbọchị nke ife ọna ha site mgbe ha wee banye n'otu a n'ụbọchị tata Chineke amụbara fa ya mmadụ kwuru mmadụ maka na ọ naghị n'iyi ọ daha n'aja ọ ka nwoke dịka ibie na-ada nke ihe ọ bụ darịrị ọ dị mma ka anyị mata n'ihe tụrụ gị nna ife a na-etu m Ogbuefi Nweze adịghị efu na mba Ogbuefi Nweze adịghị efu na mba anyị na-ekene gị ya gaziere gị thank you so much for your time anyị na-ekene darịrị na mama bishop part of one each year net o ja duro mana jezo ana menu 15,000 naira cash. Get the secretary. Secretary. This is a Claudia. In Abia. This is a Claudia. Hey. Where? Because they know the other side work. I big them.
This man. Akokaria.
Nze adịrị Chukwu mma. Waseni ya maka ogana mara maka. Bia side. Yes. Senior now. Maybe onye mebiri ya chebe. Yes, Sonny Black. I'm
you maintain your own. Then, get a blood. You will say blood. Family may bless you to us. One by one. We confirm everyone 70-something persons. How much you do? How about that? It's a fortune. I know can I own now. I group on how? Say blog, when you see say blog, when you see me, this are half also half 5,000. Half also, I go here, we can here, and they are from which I saw you at the local man. So I know by getting also no Basitata. Stena Bankina and Gobala and Kemonsa. Oh yeah. Only say that can. Only say that Turkey. Ada dah cukup mah. Ada mana maya wa. Ada dah cukup mah. Nah ini bos dia Turkey. Kamu mau besi bos.
Go see Hannes and Kobe again. My cousin chicken over Singapore. Okay. Ezigbo nwanyị anyị na-ekene gị obi nna nyerigo ọnọ n'obi obi n'obi anyị na-ekene gị obi n'obi nna nyerigo anyị na-ekene gị obi nna nyerigo ọnọ n'obi obi n'obi dị mma anyị dị mma anyị na-ekene lọla dị mma anyị na-ekene lọla dị mma anyị na-ekene lọla dị mma anyị na-ekene Nze 500,000 naira take. Ya nze jeje eze kafọ kwadoro ndị eze okulọbụ niile. Chidera ana mekene Diamond darun na
kwuru ka a na-eme ichi afụ nwa ogbo sọ ya ọya ekwuru ka a na-eme ya dawa ọya ekwuru ka a na-eme ọya ekwuru ka a na-eme Ibekus ichi afụ nwa ọya ekwuru ka a na-eme Ibekus ana m ekene ya dawa Ibekus ọya ekwuru ka a na-eme ya dawa ọ dịrị Achukwu mma ọ dịrị mmadụ mma ya bewe ya dawa ụbọchị aṅụrị adịghị echi ugboro na abụ ọsọ otu ugboro ọya ekwuru ka a na-eme Ibekus ọya ekwuru ka a na-eme ya dawa ya dị ana m ekene ọ dịrị Achukwu mma nna m kedu ihe ebe tụrụ gị shuga anyị na-ekene anyị na-awụnyere gị ọnọdụ ezigbo mmadụ ya gazie ezigbo mmadụ shuga ya gazie anyị na-ekene gị ọ na-achọ ọdịrị Achukwu mma ọ dịrị Achukwu mma ọ dịrị mmadụ mma ya bewe ọyị ọbụ tata ụbọchị aṅụrị ndị nze na ọzọ anyị na-ekene ụnụ yara ụlụ nne shuga anyị na-awụnyere gị ọnọdụ ezigbo mmadụ ezigbo ọyị ya n'iru nwanne m ya gazie ọyị ekwuru ka a na-eme nekwenụ lọlọ nekwenụ nwaanyị chara acha nekwenụ ugo olu ya nekwenụ osodi akpata akụ shuga bịa nụrụ shuga bịa ọ dị mma nekwenụ ndị ada anyị ndị dị ma na ọganede nekwenụ achara ugo ebe niile nekwenụ ka ha sa acha kesi afụ nwa ichie afụ nwa lọọlụ ana m ekene nwaanyị dị mma daalụ ichie afụ nwa ọ dị mma ya dawa lọọlụ dị mma arụrụ nne ezigbo nwaanyị ya gazie ọ dịrị Achukwu mma anyị na-ekene ezigbo mmadụ nnọọ ezigbo mmadụ karịrị nne nwanne m ya n'iru ya gazie ọya kun na-eme ezigbo mmadụ ya gazie anyị na-ekene ezigbo mmadụ daji arịrị nne ikere ya maka esi eri ego anyị na-ekene anyị na-ekene ya gazie Dalo. Onye nwe ukwu a? Ezigbo mmadụ daalụ. Ezigbo mmadụ itichara mmọnwụ na ọgbọ n'iro pụtakwa n'ime ụlọ mee okwu ya otu iru ahụ. Arụrị nne ezigbo mmadụ. Anyị na-ekele. Onye kwuru ka a na-eme. Ọ dịrị Achukwu mma. Ọ dịrị mmadụ mma ya dowe. Ọ karịrị otu a. Ọ dịrị Achukwu mma tata ụbọchị aṅụrị ụbọchị echichi gị ụzọ echichi atọ ka echiri gị taa ọ bụrụ obere ihe ụzọ echichi atọ ka echiri gị taa onye kwuru ka a na-eme ya gawa
ekene darine ezigbo nna ya gaziere gị ezigbo onye nke m ya gazie darine mmadụ anyị na-ekene ya gazie na onye kwuru ka a ịgbara dịkpa ka nwoke ya adị ya gazie ezigbo mmadụ nna anyị erugo obi nyerugo dike ya gazie nna anyị erugo dike ọ ya ekwuru ka a na-eme si zapụ ya azapụ obi nyerugo dike alụ ekweru na adị na agba nna ekene ya gazie ọ na-aga n'anya ọ ya ekwuru ka a na-eme ọ na-eri ekwu ka a na-eme ọ na-abanye n'anya ya ya gawa ọ ya ekwuru ka a na-eme ọ na-aga n'anya ya ezigbo mmadụ ekene ana m ekene gị nna nwoke maka eto ihe ego ya n'iru nnọọ onye kwuru ka a na-eme ọ na-agaghị n'anya ya gawa nna m ekene gị arụrị nna ezigbo mmadụ ya dawa ọ dịrị Chineke ọhịa ọ bụ ọ dịrị Achukwu mma ezigbo mmadụ ekene ya dị mma ana m ekene onye nke m daalụ ewu ya n'ahịa ka esele ọ ya ekwuru ka a na-eme echichi ịtọ otu ebe a ya o tosiri etosu ọwụ obere ihe ọ dịrị Chineke mma ọ dịrị Achukwu mma ọ dịrị mmadụ mma ya bewe nna m ekelere gị ya gazie ọya ka ị na-eme ya gawa onweghị gịnị ya na-atọ tata ụbọchị aṅụrị gị mebe aṅụrị n'ụbọchị akara aka ya dị ana m asọpụrụ gị ya n'iru onye nke m arịrị nne nna m anyị na-ekene arụ nri nne ọ nọ n'obi ọya ka ị na-eme ya gaa n'iru demenụ lọlọ dị mma ekenere gị n'ụzọ pụrụ iche gaa n'iru ezigbo mmadụ ndị nke m ekene daarụ nri nne ya gazie n'anya ya ọ na-aga ọ ka esi kwuo ya ka o si aga daarụ nri nne anyị ekene n'ụzọ pụrụ iche ezigbo mmadụ daarụ nne nwanne m ekene ya gazie ezigbo mmadụ ya gazie ndị nke anyị ọ ka esi kwuo ya ka esi adị enwere ihe m fọrọ na tebụl a pụrụ iche ya gazie anyị bụ ekwuru ka a na-eme onye ka anyị si na ọ pụrụ iche ọ bụ na tebụl niile ka ihe ahụ ya ọ ndị ma anyị ya nwadị makwa anyị ya marakwa anyị ya ọ dị mma daalụ nne ya gazie lọla dị mma ahụrụ m aka gị gaa n'iru ezigbo mmadụ daalụ nọ ndị nke m ekene ichie afụ nwa ekene darịrị na ezigbo mmadụ ọ ya ka a na-eme ma ebe senior brother ana m awụnyere gị n'ụzọ pụrụ iche biko ka anyị kene aha gị ọ dị mma darịrị na ezigbo mmadụ anyị na-asọpụrụ gị n'ụzọ pụrụ iche nna m ukwu ekene ana m ekene gị n'ụzọ pụrụ iche biko ka anyị mata gị n'aha gị
Ka anyị mata na aha gị. The Samuel Atụama. Akụezu ọgọ. Akụezu ọzọ nke izi. Ọ dị mma. Biko no ntakịrị oge biko kọwa kenere ọha na eze ka o si gbatakwuru ngosi. Ka o si kwuru na ọgọ nwoke chiri ọjị ya. Akwa nnukwu ihe. Chi ọjị ya gụta wee kpọọ ọha na eze wee na-agba ọfara. Nke abụọ obere ọfara afọrọ ya. Wee sị ka anyị bịa nọ ihe ya. Dịka o si kwesị. Dịka o si kwesị wee na-ebe ọ dị mmadụ nna unu maara abịa girigiri ugwu eze na ọ ka esi mee nna m unu maara abịa unu bịara nke ihe ọ bụ amen amen biko dịka nna onye buru ụzọ siwe mkpọmkpọ ite kedu okwu otu maọbụ ịbụ onye na-atọpụkwa nọrọ ọgọ gị nwoke a dịka o si gbatakwuru ọ bụna godo ka ọ banyegodo n'otu ọzọ n'ụbọchị nketa nke ihe ọ anyị na-ekene gị ezigbo mmadụ na-asị na ọ ga-agara gị ọ gị ije ga-agara gị unu bịara ebe unu bịara n'udo na-enwere nsogbu ọbụla unu ga-anụ ga-ana n'udo na-enwere nsogbu ọbụla n'aha Kraịst bụ onye nwe anyị darụrụ na ezigbo mmadụ darụrụ na anyị na-ekene gị o thank you so much. You're highly welcome, sir. No, Adura Chukumadaro, Alhaji, kedu?
so much. Ọ ya ka ị na-eme. Ọ ihe kwuru ka a na-eme. Arịrị nne.
nna m thank you so much, sir. Thank you so much. How you man? Sugar. Sugar. Oh, yeah, man. It's good mother. One name woke. One name woke on our it's good mother. Yagawa. Man. It's good mother. Sugar. It's good mother. Man. Man. It's yours. It's yours. Yagasie. It's yours. Yagasie. Big brother, Big brother, oh, mommy Ganero, oh, yeah, can I miss one mother? It's one wine. Oh, yeah, can I, man? Yes, sir. Oh, yeah, oh, yeah. I have him.